Ibondioma ọ kapụkwa n'oge ndị bụ n'Ozisa 96.1 FM Owerri ebe ahụ ka isi na-anụ olu m. Anyị agwụchala kpọmkwem n'oge ihe omume anyị oge Eje Alo na-abịara gị n'Ozisa 96.1 FM Owerri. Ọ bụ m Ike na Bekee ka gị na ya ga-anọrị n'oge ihe omume nke taa. Ya bụ oge anyị ji amara otu o si agaga n'okporo ụzọ anyị dị iche iche n'okporo ụzọ ndị nọ n'ime Owerri ebe a. Ịmara ma ụgbọala ọ na-agazirịrị werere ma ọ na-agakwanụ kpachi kpachi. Ọ bụrụ na ọ na-agazirịrị werere ime ka anyị mata, ọ bụrụkwa na ọ na-aga kpachi kpachi imekwa ka anyị mata. Na mbụ ana m agụrụ gị ọfọ ndụ ọfọ Eje Alo ọfọ ogologo ndụ na-asị ndụ mmiri ndụ azụ ụnyaahụ na ibe ya efula. Nke onye na-eme dị mma na masị ya kachi ụgbọọra ya ebe ahụ. Ma ọ bụrụ na nke ị na-eme adịghị mma, biko nwanne nwoke nwanne nwaanyị sepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. Gị na-agbakwanụ n'okporo ụzọ ka biko cheta na onye chi na-azọ na-azụ onwe ya. Ya bụ kpachara anya gị, na-elezi anya nke ọma ma iji ụkwụ ala gaga ma ijikwanụ ọgba tum tum ma ọ bụkwanụ ụgbọala ka iji na-aga nke ọbụla ibu. Biko gị na-agala gị na-agba mbọ na-ekpezi anya nke ọma. Gị nya nke gị gị nya nke ndị ọzọ. Ọ bụ otu a ka ị ga-esi eme chekwa ndụ gị ma chekwakwa ndụ ndị ọzọ. Cheta na ndụ ka akụ, onwekwanụ ihe ejiri gbanwete ndụ. Nke ahụ abụrụ ya gbazienụ mbọ hụ na ị na-erubekwa isi n'iwu nke okporo ụzọ. Ya bụ iwu ndị etinyere iji mee ka ịkwọ ụgbọala bụrụ nke ga na-aga n'anya. Ya bụ ọ bụrụ na ị nọ n'okporo ụzọ ndị a, ọ bụ Douglas, ọ bụ Wedral, ọ bụkwanụ akwa akụma, egbu, ọjị ma ọ bụ Control, ebe ọbụla ị nọ ugbu a, lepụrụ m anya ebe ahụ ma mee ka m mata ma ụgbọala ọ na-agazirịrị werere ebe ahụ ma ọ na-aga kpachi kpachi n'akara ekwentị 0708 264 1625 maọbụ 0803 225 3415. Ndewo. Eje Alo bụ ọfọ ndụ. Mgbede ọma. Chris Ogbonna, ya gaziere gị. Gaa n'ihu Maazị Chris. I continue to call on the Commission of Works. When we are always talking this thing, we have our government. I would have been criticizing them. The government are by the the way they are run, have to take a note of whom they have Tagadia. What of them how many kilometers they have Tagadia for almost 6 months now? Yala Taja. They will put up a 10 to the other side. I have to have a block but then keep it the budget the other side. Yala focusing on them. When I had a good water, I got a rich. We need to develop it. I am not like a half an hour. They kind of got on their back. Yeah, I got a really long. My room has everything. Because I'm going to pay back to the hour they hide all the time. But the thing well. I may have seen an email the bench. And the other come over the young million to do. But I want to speak up because the other Commissioner of Works, please, and therefore, I was the again that the same construction company have like who does the land because I'm the approach, the same company. Now go approach by that side. All the way back to my way back. That is what they can offer one especially I'm a Galano player. And I don't like this kind of stuff. Yeah, I'm a line of the Christian government. We are not criticizing government, but yeah, in the government, how are you down here? I want to move on. I want to get them and they have I hear with them. Only Roger. And they have the business again. I got the name for granted, but I have the back now. Working all the time, not one. Never, but maybe I don't know. I don't think we were much, but the one difference I wish I know. And then I said, oh, God, I got it to my face there. Then ahead. No. If they are father down, we got down there. I got him not quite. I got down. I won't make it. May have to make over the year or the land even. I got the more dangerous. Because I had a
m chetara ha bifọ ebe ọ bụ na ndị ahịa emere ihe na ndị mechin fakọlpatụ n'ịsaid ọtụ dị n'aka dị ama mechin na-agbachikwara ụzọ dịzikwanụ fri emere ihe nke eme ya bịazi ekwuru spich ndị ụzọ niile bụrụ mechin niile nọ n'ụwa ebuchi n'ụzọ ebe ahụ ebuchi n'ụzọ ọfọsa jọnshọn igwu ha na-aba ọdịda dịwa na anọta steeti onwere ga-emere ụdị ihe ndị a asị ihe emezi ya emezie ya emezi ebe ọ na anyị na-ahụ otu na ihe adịkwanụ mma ọgwụ m ike ebe ahụ ma na-akọ ọrịa onwe m iwe abjọsedi ihe ụfada ọtọọta agwanụ biko nke fuel ya na pere kobe ala m ihe iko na news na ihe nke agụla ndị ala o nwere ike ịdị ire ebe ndị ọzọ imo steeti je ọ ga-adịrị ire a na-ere ụzọ ụmụgọma na asị 240 naira per lita ndị ka ọzọ ere 250 onye ha dịga raitina ihe ọ ga na-aga aga bet n'ụbọchị nke taa agagharịala ma sejenal ifụwarị ebere nwere lot of tankers laga ọnwụ na filin steshọn ga tankers ndị ahụ na-abaghị agbati fuel na-adị fuel anọ onye ụzọ anyị atara onwe anyị ahụ ka ọ na-esija n'imo steeti ihe achọtaghị ede mma ya gaziere gị maazị Chris Ogbonna JP maka ịkpọtụrụ anyị nakwa nwa ihe ndị ahụ ịrụtụchara aka ọ dị mkpa na ndị ọ dị n'aka ga-eleba ya anya ma mara ihe a ga-eme kpọmkwem iji mee ka nwugo biri ọ kacha na ihe gbasara ụkọ mmiri mmụọ bụ petrol dịkwa ka anyị kwupụtara ya n'oge agụrụ anyị akụkọ ụwa emere ka anyị mata na ndị NNPC ekwuola na ha ga-ebupụtazi mmanụ a n'uju ya ejute ebe niile na ọbaghịkwa uru iji na-ere ya oge ole ereghị ugbu a n'ihi na ọtụtụ ebe ereghị 240 ụfọdụ iwu ndị ereghị 250 ụfọdụkwa ahụ ndị ereghị 190 nke m gbara na ụbọchị ole na ole gara aga agbara m 190 ya bụ biko ihe a ga-eme ka o belatatụ ọ dị mkpa maka ọdịmma ọha ndị mmadụ n'ihi na ndị mmadụ atagbuola onwe ha n'ahụhụ n'ala Naịjirịa. Ndewo kpọghachi anya azụ. Ndewo Eje Alo bụ ọfọndụ. Eje Alo bụ ọfọndụ. Ozisa FM. Ya gaziere gị ọdịmma Chukwuemeka gaa n'ihu.